Na-efe taa. O ruo turn m, kwekwe turn m. Nwanne m nwaanyị nọ na Charis, nna ya Chidike, last born Chidike. A na-agwa abasị na ọ fọrọ nwa mbọ ya na-akpọ uche na a ga-egbukwe ka esi gbu ndị ọzọ. Nna Ben Johnson etinye anya ọnwa eju ụka ekpere gwa mmadụ ịtọ, apụọ m ọsọ, gwa ya kasị, nna, apụọ m, apụọ m. Apụọ m, apụọ m, nna, apụọ m ọsọ. Odogwu karịrị ihe odogwu, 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 odogwu karịrị odogwu, odogwu, odogwu karịrị odogwu, odogwu, odogwu karịrị odogwu, odogwu karịrị odogwu, odogwu, odogwu. Ya nwa kwụsị ya wetụrụ na chi jiri nwayọọ. Nsị esi gịnị ọsọ nke a na-ebu Baịbụl mgbe a nọ na-esi yo amamife a na-akụ nụkwa ya na-efe a na-ene ahụ ma ọ na-akụ ụlọ ụlọ ahụ akpati ozu asụ mmebi na ofefe onye ama nke enyi ozu na-esi n'okwu abụọ. Gee ntị, adịghị ahụ ọkara free station gwa mmadụ ịtọ mma apụ ọsọ na nsogbu. Ife ọkọ si arahụ ya, sị ya mma ebini kaka ya ya akwụsị gee a mma ihe merie ịhapụ nwa ebere enye nwaanyị ọzọ ego mma akwụsị ya. Ụmụ m a na-ata afọ ụmụ nke m ndị ọzọ a na-atị nri alụ na-eme ekwensu tọ na ugbo ndị be unu. Somebody say amen. Somebody say amen. Mbili ya mgbe asị mata ka ị na-eje si Ben Johnson pack ya akpa m na Lagos ma 911 na Ọnịcha ebe ka m na-eje ọsọ maka ife nri nri na-achị ofe ihe asaa. Pastọ eche na ịma Chukwu. Gee ntị, mgbe Herod chọrọ igbu Jizọs, gịnị ka e mere? Gbacha ọsọ ma egbuwe Herod mee gịnị? O jiri aka ka m weta aka n'elu. Onye mere iji agba ọsọ a na-ewepụ ya na mgbede taa. Ọ bụrụ na Ekechukwu wee gba ọsọ, ị nọ na-akụ ụka na-arahụ ụra ụlọ ọtọ nọrọ ala na anọ udo ịna-ekpozi ọzọ. Ọmalịtọ mma apụ ọsọ and ọsọ ama apụ mpụcha ya adị ka mmadụ iju na-enu ya afọ nwere ezi moto zụna ụmụ nnụ kwụsị ichi nwa na anya esi stew. Clap for Jesus. Hallelujah. Ị ga-apụ ọsọ. Bible say escape for your life. Wepụ ọsọ ndụ. Katọlik jee jụọ na karịsị.